Jebe unu je ejelu. Igwe. Unu naba, unu ya analụ. Ise. Ọtụtụ nke dị mụ na ọ dịtị ekwekwere ya. Ise. Onye iji unu na awa ji nke ka ọ ga-eji wee chọọ ụmụ. Ise. Anyị abịago. Ndị be anyị sịrị akwa na-atị ite esiri n'ọkụ. Ise. Akwa ndụ ite azụ ọhụụ n'ala. Ise. Akwa akwa ndụ ka m na-ekwu unu n'ofu n'ofu. Ise. Akwụkwọ aga n'iru. Ise. Akwụkwọ udo. Ise. Akwụkwọ ọṅụ. Ise. Akwụ ibe agbagoro ibe enwe enwe. Ise. Chineke, anyị ekele gị n'isi Chika na Emeka. Ise. Anyị sị na ọ ga-adịrị ụnụ na mma. Ise. Ọ ga-adịrị ezinụlọ ụnụ na mma. Ise. Ọ ga-adịrị adị ụnụ na mma. Ise. Ọ ga-adịrị onye niile ụnụ na-eme n'ụwa na mma. Ise. Ụmụ ụnụ jere enweta akụkụ dị mma na nwoke dị mma. Ise. Ọ ga-awụ ụmụazị eji eji na-ama atụ. Ise. Atụ nke dị mma. Ise. Nke ụmụ Chukwu ọzọ ga-eji ụmụ ụnụ na-ama. Ise. Chineke, ọ bụ Chukwu ndị izi wụ Chukwu ndị mbụ, Chukwu ndị egede. Ibe niile a na-eme n'ụwa n'aka ka ọ dụ. Ise. Nke ịzụrụ ọja eme, ọja eme. Nke ịzụ ọja eme, ọja eme. Ise. Chineke, anyị abịakwute gị n'ụbọchị taa. Ise. Ibe ahụ maka abụọ ndị nwụ na nwunye, ndị nọrọ na ọrụ ha 50. Ọgwụ Chukwu mere ka ọ dị otu a maka ịzụrụ ọbịa ikwuru ga awụ ga awụ. Ise. Ọgwụ Chineke na nke na nke ibidoro. Ise. Were na anyị na agbamakwụkwọ ma mmiri ma mma igbo gụbụ Chukwu wee kwuo nne nne Mary, nne Chukwu, wee sị ụmụazị ya ibe ọ gwara ụnụ ma eme ya. Ise. N'ụbọchị taa, dịka anyị siri okwu mere eze, okwu mere eze onye kacha n'ibe a na-eme. Your Majesty. Ọ na-ekwu, ọ na-ele. Igwe. A na-akpọ ndị abụọ anyị a na-agwa ibe o ji ekwu. Igwe. Ọ ga-adịrị mma. Igwe. Iji asọpụrụ okenye, Chineke ji asọpụrụ ogo. Ise. Ọ gwara ka Chukwu etinye gị ọgụgụ isi maka ibu mmadụ ọma ebe ị na-ede ede, ị na-abụ ya ọdụ ka leta nwa ma ọ ya adịrị gị na mma. Ise. Nwoke ọbụla nọ n'ebe a ji ebi ogologo ndụ. Ise. Nwaanyị ọbụla nọ n'ebe a ji ebi ogologo ndụ. Ise. Azụ na ndị onye ji akọ onye ha akọ n'ahịa ya. Ise. Onye na-akọ oroma ọbụla onye kọrọ nke ahụ ka o ji alọta. Ise. Onye ka ọ kọrọ ọcha ọka. Ise. Onye ka ọ ọlọta oroma. Ise. Onye ka ọ bụ ọlọta ube. Ife Ise. ọma niile nke unu mere unu wee abịala ụlọ ụmụnne m. Ise. Azụkwa nna chi ewekwana na ọrụ onye mgbe Chukwu ji ama ugo nzu. Ise. Maka na Chukwu mara ugo nzu ma chi emetere ebe uni. Ise. Enugo ọ nachara acha adịghị echu echu. Ise. Ndị be anyị sịrị agụghị ụzọ agụghị ọnụ. Ise. Onye ji mara ngwugwu ngwugwu mara onye kere ya. Ise. Ọ nwere ibe onye ọnụ na-ekwuru ọnụ ala ka ọnụ ọnụ na-ekwuru ọnụ elu. Ise. Ọ bụrụ na ndị ji adịghị iche mmadụ iche. Ise. Ụnụ bịakwara maka ihe a na-eme. Ise. Ụmụnne m, ọ ga-adịrị ụnụ na mma mma m. Ise. Ise weta ego a niile ị na-adọka. Ọ Ise. ga-adọgo mma mmaji kwuru mmaji. Ise. Chukwu okike, onye kere eluigwe, onye kere n'ụwa, anyị na-akpọ gị n'ụbọchị tata na-atụghị na ụmụ Igbo niile ndị kpọrọ anyị o jere ele. Ise. Ndị niile na-achụ anụ were eri o jere enweta. Ise. Anụ Igbo jere enweta promotion. Ise. Onye ọbụla na-eme, Chukwu jere akọchi ya na ya. Ise. Onye ọbụla amụta nwa ji amụta nwa. Ise. Onye ọbụla ego o ji enwe ego. Ise. Onye ibe na-esiri ike o ji ebido dụbara ya mma. Ise. Chukwu okike, onye nọ n'eluigwe, onye nọ n'ala. Ise. Okere anyị nwoke n'ụwa ibe niile ikwu otu a ka ọ ga-adụ. Ise. Ọ ga-adụ gị na mma. Ise. Chineke nọ n'eluigwe, dokwa ndị anahụ ndị ahụ ọjọọ na-echeta m. Chineke gọzie ekpere mfe. Ise. Chineke bụ urukwere m ụzọ kpere mfe azụ. Ise. Ibe ndị ndị ọjọọ ka ya kọrọ ekpere mfe. Ise. Eze enu azụ na-akarị otu ego oyibo. Ibe niile onye na-achụta n'ụwa, Chineke na-enyecha ya ya. Ise. Dịka anyị gbakọ n'ụbọchị tata gbakọrọ Chika na di ewu Emeka, otu a ka eji ejigbakọrọ ezinụlọ niile n'ebe a na Ise. Oku ibe ọma ka unu ya na-akụ na ya akpọ oku ibe ọjọọ. Ise. Onye na-abata m uru moto, nnukwu moto onwe onye ji abata n'obe ya ji awa ajọ moto. Ise. Obere okwu na nnukwu okwu chere akụ na ezinụlọ unu niile. Ise. Onweghị ibe ọma ji akọ na ezinụlọ unu. Ise. Ọganiru ka unu ya na-enweta, unu ya enweta ọdịda niile. Ise. Azụ na onye ọbụla na-achụ unu na ọ ji ada. Ise. Onye kwuru na ọnwa nna gị ụlọ ụbọchị tata na onye ha ele. Ise. Ọ bụrụ mmadụ kwuru ya, ọ bụrụ egbu mmadụ egbuo ya. Ise. Ọ bụrụ ndị mmụọ kwuru ya, ihe na-eme ndị mmụọ emegbuo ya. Ise. Azụ na ndị mmụọ nwulie ya, ọtọkọtọ na-eri ndị mmụọ edigbulikwa ya anya. Ise. Maka azụ na ụmụ Igbo ji eguzorili onye chụrụ.